bia ọkụkọ awụtanụkwa m ụdị honeymoon ka ịkwa ya agajege awụtanụkwa m ụdị honeymoon ka ịkwa ya agajege ele ka ịkwa ya agbahọga ala owere gburugburu kamgbe anyị gbara gbasa mmadụ eji anyị kwesịrị ugbo agaji kalala onwe anyị acha enwere họteelụ ịma ahụ ị ga-akwa ya aga honeymoon gị kpọ ha anyị ele ka ịkwa ya agbahọga ala owere gburugburu gị si ọkwa ụdọ gị mapụta nkume gị si nkume gị makpụrụ ekwe ele ihe ọwụ agaghị ala owere gburugburu ọ dị nwe nke ma ga-ekwu bụ ka ike agwụla ma onwe nke ma nga ejikwala onye na-ehiwe isi obu anyị o nwere nke ma ebe ọ na-anọdụ m n'obi ọbụla owere mbụ owere ka anyị nọ n'ime ya owere ọhụ kapitas anyị owere wa ama kapitas Chief Imo, let your problem. Ele ka mo ma ele hin bola ho na foga se ko se. Ele hin ho. Ku lo da ne wa be mboga, imo be mboga ga. Ku lo da ma boga ga mchere boga ga. Gi na no ya na ho na foga go se se. Oga ogini, aga bo foga bafuru. Ole. Akụkọ kwa ma ele bi kwa ma agaji ihe na da kwuru ma kwuru. Ulu go down. Ele ngo do ga. Ele ngo dị ịkwa ya ga na awudu na potri. Akụkọ male. Ele bi kwa ya ga na awudu na potri. Ku gini, aga bo foga bafuru. Elebi aga bofrika elebi kwam n'ugbo elu na ngo gbasa na moto ọmkpụ ihe ibe ga tiga n'ime kpemọkụ nọ ga-ekpegbu anyị ịma ndị ya mbikọ ka ha bute moto eji akwa anyị jọ anyị sa ha no anyị sipagide aya wudo aya da yodo moto ele ihe moto dị ọ bụ ihe m nọ nga na-adụ m ka ogwu ọ bụ ihe m ịkpọrọ moto ihe ọ ime ka awụ ele nke na-akwam ihe na-akwabede mbụ gị buru m aga ụga ka ozu bụ ha m Kalo ndị mmadụ memari ejini ahụ na afọ were no nwayo no nwe ihe ndị ọgọ m nakọrọ m nwe ihe rere n'isi onye m na ya were nwayo agbakwara nga agwa nga sa kwa na maka ikwe ihe m na-ekwe ihe m gwara agwa nga sika ị gawa na nga enyi m nwoke nọ n'ụlọ n'ụmụ n'ọlụ enwe enyi m nwoke n'onye ha nna n'Tọki ọ nọ Istanbul na Turkey na ahịa oke mmiri akụrụ ka ọ na nke payọs ike anyị ga n'ụlọ ya dị empty nwere onye bi na ya na anyị ga ngwa kọpịrịtị ụlọ nọ ngwa anyị mgbe anyị na-anọ n'otu ọnwa ihe niile eme n'ego na ndụ ụlọ ya empty in the canal in the spiritual realm ohe ụlọ wụ igbo ozu rụ empty etugo onye ọ na-elo gosi anyị ga n'ụlọ rụ empty ụlọ wu igbo ozu ịnọkọta nnọọ ụlọ ngode akwụkwọ nsọ taa sara isi eletu ụlọ siri wuru igbo ozu maka anyị aka mgbe esi ibi n'ime ụlọ nna gị ibi n'ime igbo ozu na ihe chọrọ ịgwa m nke nna m arọdụ empty ịsọ ụlọ ọrụ empty ya igbo ozu tụrụ onye ọ na-elo agụgara anyị ya mmanụ ga nọ mmanụ isi mmụọ onye na-enwede mmanụ akụrụ onye si ya nwere mmanụ mma anụkọta kpọọ mmanụ kpụọ ọkụkọ na Malaysia ụmụazị ibe gị zacha udu ego na Malaysia ndị na-aza ọrịa ukwu na Malaysia ndị na-aza ọnwụ ike na Malaysia ị gaghị asa ọwa ọkụkọ maka chukwu ma ejiri gị ka ọkụkọ taa kpọọ anyị baskad ọkụkọ kwa ha m biko kwụsị ọkụkọ kwụsị ịma eluigwe ịma elu ụwa ebe niile akwara ahụ ịmasị ya gị bụrụ ya eme random fast your problem sir your problem
boga ebe unu gaga sika ogin na men aga bafuru ogin nkụta ọrịa anya mmiri ọkụ Ogini. n'ite ele ga na fugan sai Ime ogini. Owo mi na like it ogini. onye ara ịsọ enyi gị nwoke ọkụkọ onye mụtara nwa kpọọ ya ọkụkọ ọ laala n'ụkpụrụ a ga-eri gị ka ọkụkọ maka Chineke nye ga-akpa ya ebe ya gaje honeymoons ọkụkọ kwụrụ ya agaghị grand and fast osi ụra ata ya pụta ụra ata ya si ala ekwe mapụta ọkwa ụdọ si ọkwa ụdọ pụta nkume si nkume pụta nkume ya mere pụta ụmụaka etu ka ọ na-aga oge ama ndịba niile ụmụ duru niile ọ ga-ahụta anya na ọ na-achọrọ anyị hotel ị na-amadụ sambọd espel bi na-agwa anyị kwụpụ ka anyị nyere gị aka nọnsens ikpu okpu nwa agụrọ ala ekwe kpuo ogu ka okpu bịa buru m agawo m keke kwụsị achata ahụ Imo na magi ulo obidere gị. Mali ogini. Ebe ha ga-ala bụ ịma pampa ọhụrụ na agbama mmiri ọkụ. So ka ọ dị ime ọsọ gbaga ebugawa. chee chifu ime nwa brọda iwe wela gị biko ugbu a ka ọ kpatara m n'uche hai nnụ ọhịa na-agbahụzego ala kamgbe ụtụtụ o nwee họteelụ ọhụrụ arụrụ saịdị 40 ịgbafe all seasons gbafee mimi gbadatakpuo opposite Villa Gardens Hotel họteelụ ahụ Rose Life Hotels Rose Life Hotel kpọdala aha ahụ ị kpọrọ ọdọ Rose Life Hotel Ama m gaa hotel. wow Ezigbo hotel. I know. Ịhụ na aha họteelụ na ọkpọrọ ọ dị ka ndụ nọ na ya lekwe ya Rose Life ya wụ asa ndị nwụrụ anwụ Rose Life ya asị iji dịkwe na ego ị gaa nke ahụ Chineke gị kilie onye wuchiala ụmụduru bịa leele ịmakwa kamgbe esi a na-akpọ gị ọkụkọ ihe iwuwe ọkụkọ nkịtị ọkụkọ ụbakala mana ugbu a anyị meele ego downgrade ihe iwuwe nwere Rose Life Hotel ebe anyị ga ọ bụ ebe anyị ga anyị agada alọnji na any other places na awọdọ na Rose Life Hotel ebu ka anyị ga-aga Flower na hotel. alip read it o 1 to go anyị agada alọnji na another place na awọdọ na Rose Life Hotel ebe mepere ọhụrụ anyị kwana marriage ọhụrụ họteelụ ọhụrụ na marriage ọhụrụ ya wụ ụmụ ọhụrụ ọ wụela ngwa Nwaanyị ma ha dị ọsọ afọ nọ n'ime moto ọ jọs na-akwa m na afọ gaga Hey. unu ga-agawa n'oge mgbede m bịa ebe ahụ bịa meet. Odidi ọjọọ ihe a m hụrụ gwa na-eri ebute akpụ ya eri ebute ka afọ ụjọ anyị agada akwụpụ ya o rika ọ chọrọ iritere anyị nsogbu o ririle nsogbu ngwa Imo nwanne m Imo nwanne m Imo nwanne m Imo nwanne m onye na-elo gị ilo ya ọnwụ gbuo ya onye na-elo gị ilo mmiri loo ya onye na-elo gị ilo eluigwe megide ya onye na-elo gị ilo ya Chineke megide ya ndị mmụọ ozi bịa ihe eluigwe megide ya Imo nwanne m Imo nwanne m Imo nwanne m Imo nwanne m onye na-elo gị ilo ya ọnwụ gbuo ya Imo ma gị were ndụ bụ ihe ụtọ